Ogidi nwele olwe n'omume olwe ogidi nwele oyi olwe ogidi nwele olwe ogidi nwele nwanne malụ nwanne ya umi nwele olwe n'omume olwe umi nwele oyi olwe nwele na njikọta ka ogidi nwele nwanne malụ nwanne ya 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 nwanne na nwanne libe nwanne malụ nwanne ya nadasi butọkụ nwanne malụ nwanne ya nwanne ga-ama nwanne nwanne ya malụ nwanne ya ogidi ebili n'udo nwanne malụ nwanne ya onye jebeli jolue nọ onye jebeli jojelu ebe nna ya nọ akụlu nọ na malụ onye balianụ eke onye nwere ukoji agalanụ nwanne na nwanne libe nninu nadasi butọkụnụ osi butọkụ n'ezi anya n'obu nsinu iwe nwanne n'elu n'ulu mana ịmazi na iwe nwanne dị elu n'ọgbụgbụ iwe nwanne lue n'ọgbụgbụ na nkewa bata n'eziokwu n'ezi oyi ya maka mana nwanne ka nụọ ife adịzinụ ka nwanne mbosi nke nwanne ọya nanụ ozu si bisi n'ụwa ọkwanụ nwanne ka ga-akpọ ọ bụrụ maka ndị ogidi nwelenụ ndị sogidi jebelu oyibonu America ka fajezili bilio Houston Texas branch ka anyị na-ekwunu ogidi union na Houston Texas nke dị na America Chukwu gozilu na gozilu n'afọ na-eme ka nwanne nụ Chukwu gozilu na gozilu biko jisikwa n'ike bili n'udo udo n'ọnwụ kunu jaga n'irunu kunu dozi ogidi nwele ka ọ dị mma ogidi nwele olwe n'omume olwe umi nwele olwe umi nwele oyi olwe ogidi nwele nwanne malụ nwanne ya ogidi nwele olwe n'omume olwe umi nwele olwe n'omume olwe ka anyị bili n'udo olwe ogidi nwele nwanne malụ nwanne ya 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 nwanne na nwanne libe nwanne nninu malụ nwanne ya nadasi butọkụ nwanne malụ nwanne ya osi butọkụ n'obu nsi nwanne malụ nwanne ya nwanne ga-ama nwanne ya nwanne malụ nwanne ya nke onye kwulu ibi ya ekwelu nwanne malụ nwanne ya ụfọdụ n'udo ka fajeje nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya ụmụ ogidi nwele nwanne malụ nwanne ya na Houston Texas ka fabi nwanne malụ nwanne ya ogidi union na Houston nwanne Texas malụ nwanne ya America na obe Obama nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya nwanne ga-ama nwanne ya nwanne malụ nwanne ya iwe nwanne na-elu n'ulu nwanne malụ nwanne ya iwe nwanne n'ọdụ elu n'ọgbụgbụ nwanne malụ nwanne oluzie ya n'ọgbụgbụ na nkewa bata nwanne malụ nwanne ya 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 anyị ekenebe prezidenti ogidi nwele North America nụọ injinia ụzọ ekume mmiri dị sekọndụ n'ogidi nụ national president onye
Adani Mobilio Eziazalu n'ọnwa mmili dị sekọndụ n'ogidi mmili n'ịma na mmili enwere ilo mmili n'onye n'elu oge ilo n'elu onwe n'enu ụwanụ jisi n'ike kunu dozi ogidi nwelenu anyị ekenebenu prezidenti n'ogidi union na Houston, Texas Chief Udoji Achebe Ichie Okosisi n'ogidinu Mmegwaneze onye ọma bịaba na mkpọlụmọnụ n'odegbu ojinu ngina nwanyị Mrs. Ifeoma Udoji Achebenu ife nwanyị malobidi ya Ogbuachi Adosa n'idilinu ife nwunye Okosisi bilinu Okosisi nwonye ogidi nwele Asi na Okosisi adịzi n'ọfịanụ ụmụnnụ na wụsalụ nani Okosisi n'ogidi jidekwa kiji nenu weyenu ọkọgụnyelu nwadarunu Anjekene n'odogwu Sa Dr. Uche Egbuchunemu bili Akudo n'ogidi Akudo nwoke malụ maka nwanyị Akudo kenelu m nwanyị gị Lady Dr. Egbuchunemu Obi Akudo nwanyị ọma bili ndị ọma bi na Houston, Texas Akudo onye nwere iyi nwere ife onye Chukwu gọziri agọzinu Mr. Dennis Okonkwo eze bụ n'afọ nke izizi n'ogidinu Financial Secretary n'ogidi union na Houston, Texas branch eze bụ n'afọ onye ogidi n'idusanu onye eze na-ekene ihe ekene Chief Sir Mike Okeke ọnọnenyi n'ogidi n'idusanu ọnọnenyi former president bili yi na nwanyị yi nunu duso Lady Chioma Okeke ife dị mma Assistant Secretary ndị ogidi na Houston Honorable Oliver Nenobi ife melu mma Social Director n'ogidi union na Houston ife melu mma nọ na susonu ife melu mma onye eze na-ekeneyi ezi nwa obi kenelu m nwanyị Mrs. Ebelobi Choice n'ogidi nwele onye ọcha ezi nwa kwebue n'ogidi Dr. Engineer Aneto Okapo ọra nwezu akụ n'ogidi ezi nwanne Chudo ọra nwezu akụ n'ife ya dị mma yi na nwanyị Chika ego na-eje Okapo obi dị nwanyị ọma dị mma Adọpụsụ n'ụmụ ịkpabili Secretary ndị ogidi na Houston Engineer Chinedu Dogalanya Akunna Galanya onye ọma bilinu Publicity Secretary ngị na nwanyị Lolo Chisom Dogalanya Chichimu Oliaku Dogalanya bilio nwunye Dogalanya bilinu ogidi nwe lolwe n'omume ụmụ inwe lolwe n'omume ogidi nwele oyi ogidi nwere nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya nke onye kwuli ibia kwelu akụkọ mamili ọgbu ụfụfụ nwanne malụ nwanne ya onye chili ijebe ibe ya efelu nwanne malụ nwanne ya onye ga-anụzi nke ibia kwulu ekwu nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya unu dozi ogidi nwele nwanne malụ nwanne ya anyụkọ mamili ọgbu ụfụfụ nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya nụ nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne nwanne ya malụ nwanne ya nwanne nwekwe di ya nwanne malụ nwanne ya ude n'ọnwụ kunu jeje nwanne malụ nwanne ya ịfụnanya kunu jebi nwanne malụ nwanne ya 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 mbọsị nke nwanne ọhịa nna nwanne malụ nwanne ya mbọsị nke nwanne ọhịa nna nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya
igirigi n'ogidi igiligi nke izizi n'ogidi nwele bịaba kenelu ụmụ nwanyị inu Theodora Obidi Ọnụbọgụ mmadụ ya nwanyị mmanụ igirigi nke izizi n'ogidi nwele jikọta n'ọnụ kunu dozie ogidi nwele Catherine nọ n'enyi Kati ni Okoyọdụ onye uru eze alọ n'ogidi eleganti nwanyị ọmanụ nwunye nọ n'enyi n'ụmụ eze na n'Imo Kati nwanyị ọma Chief Andrew Oselokọnụbọgụ omemgboji n'ikenga nwonye ikenga obodo dike bili omemgboji n'ikenga ogidi kiseje ngina nwanyị Elinu Chibọgụ Ọnụbọgụ ife dị iche nwanyị ọma n'ịdị m ezi nwa Justice Izuọra n'Ọnịcha Prestige nwanyị ọma bili onye ọma nwunye Oseloka co-founder n'Ogidi Union na Houston, Texas. Dọmọgụ agha ezi mmọgụ agha n'ịdị mma obotọbọ nwa ọgụ agha mụtala dọmụ n'ịdụso Chinwuka Dike ugodi ya nwanyị ọma n'isobilinu nwanyị ọma ama ife ọ bụ nwanyị ọma n'ịdị mma Dr. Anthony Afamefu n'Okonkwo onye ọma n'ịdụsọnụ afa nna gị balụ gị kinasa ịdị obele ma n'ịbụ ọkwụlọkanụ iyi na nwanyị Mrs. Chinelo Okonkwo Obidia Oliakụ nwanyị ọmanụ Oliakụ Dr. Anthony Okonkwo onye ọma ndị ọma bi na Tennessee Helen Ibe Adeji Ejemba nwanyị ọma Elebukwu Egwewu n'Iduso Akwụgo Jizọs na-ekene m Dr. Mrs. Linda Chika Okpoko Idiogo nwanyị ọma eziokwu na Idiogo okwu nnagwa ndị ogidi ndị bi na Houston, Texas na America welukwa n'udo n'ọganiru gabanụ anyụkọ mamili ọgbọ ụfụfụ n'ụwanụ ife onye zalụ ka ịbịa naza nke onye kwulu ka ịbịa na-ekwenụ ogidi nwere olue n'omume ụmụ nwere olue n'omume ogidi nwere olue n'omume Ogidi nwere nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne nwanne ya malụ nwanne ya mbọsị nke nwanne ọya nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya otu si bisi onye ka ga-akpọ nwanne malụ nwanne ya nọ nwanne ka ga-akpọ nwanne malụ nwanne ya ezi oyi dị mma nwanne malụ nwanne ya mana nwanne bụ ife nwanne malụ nwanne ya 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 nwanne malụ nwanne nwanne ya malụ nwanne ya Mike Akobi nwanne malụ nwanne ya Senior Police Officer retired nwanne malụ nwanne ya igiligi n'ogidi nwanne malụ nwanne ya igiligi n'ogidi nwele nwanne malụ nwanne ya Clement Ikwu Kokoye nwanne malụ nwanne ya Okeke nwata Fagodi nwanne Tom malụ nwanne ya former Financial Secretary nwanne malụ nwanne ya Okeke nwata Fago nwanne malụ nwanne ya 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 Mrs. Eziya Uzodimma ezidili mma igbe nwezu Ogbuachi Adachebe bili onye ọma ezidili mụ bili Chief Ifeanyi Okonkwo Ajọkụ n'odidi Ogidi nwele Ajọkụ iyi na nwanyị Ngozi Okonkwo nwanyị ọmanụ Adaọgaranya nwasu mojibi ya Ajọkụ n'odidi Ogidi nwele
Ngozi Emechina nwunye Emechina nwanyị ọma bili nwanyị ọma n'iso n'ife na-eme unu dozie ogidi nwele Nkechi Okeke Mama Tobi na Kosi nwanyị ọma nne m ụlọ ọmụmụ bili kedu emu anya akụdie nne nke izizi n'ogidi nụ agụ na-eche mba 1 ụbọchị na kọna gbapụtụbụtụ ikuku ama n'ọnya onye ọma bili eziokwu n'ikuku adị ama n'ọnya kenelu m nwunye yi Mrs. Ernestine ụmụanya mmiri mma nwanyị ọma n'osobili anya ekene boko bụlụ ụzọ nụ onye dịka nnekwu maka ya nụ Lucky Joe Chukwu bụ olumọgụ ọkọ bụlụ ụzọ n'ọdịdị ogidi ka isege ụmụnna nwezu akụ ebili n'udo Provost nwere Houston okpotokpo onye nze na-ekene gị na nwanyị Chioma Chukwu bụ olumọgụ odebego Treasurer n'inwele na Houston Adumuri Achalugo onye ọma n'ibuso Mwezenzu isi n'ọwụwa anyanwụ wee bịa ogidi nwere olwe n'omume umi nwere olwe n'omume umi nwere oyi ogidi nwele nwanne malụ nwanne unu dozie ogidi nwele ndị chetalụ na ndị na-echebara unu egwu na mmegbuo na mmadụ bara ụba edozi ogidi nwele kọdị nke onye kwuru ibia kwuru onye kwute mmanya ekwe onye kwute nke anyị atụọ udo n'ọnwụ ka ogidi na-echọnụ ogidi ju na-aga ala nwanne malụ nwanne nụ nwanne nwe ebe dị mgbasi nke nwanne ọya na nwanne malụ nwanne One